Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Fraịde, Izuụka nke mbụ n'oge olile anya onye nzọpụta. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isi nke 29, malite n'usoro nke 17 ruo na nke 24. Dinwenụ wee kwuo sị, ọ bụ na ọ fọghị nwantịntị oge mgbe Lebalọn ga-agbanwe bụrụ ezigbo ala ubi na-amịta mkpụrụ, ma ala ubi na-amịta ọtụtụ mkpụrụ aghọọ oke ọhịa. N'ụbọchị ahụ, ndị ntị chiri ga-anụ okwu si n'akwụkwọ ahụ. Ndị ìsì, ndị ahụ na-ara ejegharị n'ọchịchịrị ga-emeghe anya ha hụkwa ụzọ ọzọ. Ndị umeala ga-enwekwa aṅụrị ọhụrụ n'ime Chineke. Ndị ogbenye n'etiti ha ga-enwe aṅụrị n'ime Onye nsọ nke Izrel, maka na ndị obi ọjọọ agaghị adịkwa adị. Ndị na-akwa Chineke emo agaghịkwa adị. A ga-ekpochapụ ndị echiche ọjọọ niile, ndị ahụ na-ebo ndị aka ha dị ọcha ebubo, na-esiri ndị na-adọ ha aka na ntị ọnya n'ọnụ ụzọ ámá, na site n'ịrịọ arịrịọ na-enweghị isi ka ikpe nkwụmọtọ ghara irute onye ezi omume aka. Ya mere, osebụrụ ụwa, Chineke nke ụlọ Jekọb na onye mgbapụta nke Abraham jiri kwuo sị, ihere agaghị emekwa Jekọb ọzọ, ọ gaghị enwekwa ihu mgbarụ ọzọ, maka na mgbe ọ hụrụ ụmụaka ya nke bụ aka ọrụ m n'etiti ha, ha ga-edobe aha m nsọ, ha ga-edo onye nsọ nke Jekọb asọ. Ha ga-atụrụ Chineke nke Izrel egwu. Ndị niile mejọrọ n'ime mmụọ ga-amata ihe, ma ndị niile na-atamu ntamu ga-anabata ndụmọdụ. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ, Dinwenụ bụ ihe m na nzọpụta m. Dinwenụ bụ ihe na nzọpụta m, onye ka m ga-atụ egwu? Dinwenụ bụ ide nke ndụ m, onye ga-eyi m egwu? Azịza: Dinwenụ bụ ihe m na nzọpụta m. Otu ihe ka m na-arịọ Dinwenụ, otu ihe ka m na-achọ, ka m biri n'ụlọ nke Dinwenụ ụbọchị niile nke ndụ m, ka m nweta ịdị ụtọ nke Dinwenụ, ka m na-ahụ ya n'ụlọ nsọ ya. Azịza: Dinwenụ bụ ihe m na nzọpụta m. Ekwere m na m ga-ahụ ịdị mma nke Chineke n'ala ndị dị ndụ. Chekwube na Dinwenụ, obi sie gị ike, tụkwasị ya obi, chekwube na ya. Azịza: Dinwenụ bụ ihe m na nzọpụta m. Mbeku. Aleluya, aleluya. Ka urukpu zoo ezi omume dị ka mmiri, ka ala meghee, ka nzọpụta tụpụta, ka o mee ka ikpe nkwụmọtọ tụpụtakwa. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Matiu dere, isi nke 9, malite n'usoro nke 27 ruo na nke 31. Mgbe Jesu si Kapanawum pụọ, mmadụ abụọ kpuru ìsì soro ya. Ha na-eti mkpu sị, Nwa David, meere anyị ebere. Mgbe Jesu batara n'ime ụlọ, ndị ìsì ahụ bịakwutere ya. Ọ jụọ ha sị,
unu kwere na m nwere ike ime ka unu hụ ụzọ?” Ha zaa ya sị, “Ee, onye nwe anyị.” Jesu emetụ ha aka n'anya sị, “Ya meere unu ka okwukwe unu si dị.” Anya ha wee meghee. Jesu dọsiri ha aka na ntị ike sị, “Unu agwakwala onye ọbụla nke a.” Mana ha si ebe ahụ pụọ, na-agbasa ude Jesu n'akụkụ ala ahụ niile. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.